ike efe gị ofe n'ime mmụọ na eziokwu dịka o si kwesị. Gọzie ụmụ gị ndị nọ n'ebe a, gọzikwa ndị nke nọ n'ụzọ na-abịa na ndị nke na-enweghị ike ịbịa kama na ha ga-esoro anyị n'ikuku na-efe ofufe. Kwee ka amara gị bara anyị ụba taa. Kwee n'ihi na ụmụ gị na-anụ, mgbe anyị na-anụ, kwee ka okwu gị a kwa nku banye n'ime obi anyị niile, wee lụpụta n'ime anyị ọkpụkpọ oku ahụ dị elu nke kpọrọ anyị, ka anyị bụrụ ndị a ga-eji maatụ ezi ihe. Mechaa anyị niile abụrụ ndị nketa alaeze gị, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Abụ anyị ga-eji malite ofufe ndụ anyị bụ abụ nọmba 66. Abụ nọmba 66.
anyị ga na-aga n'iru n'ụtụtụ a n'ime ofe nru anyị site anya na liturgy church nke Nigeria. Biko welite the white liturgy book. The English is on the right hand side and the Igbo is on the left hand side. We are going to begin from page 4. Ebe edere maọbụ na Advent or Lent. Gọzie Jehova bụ onye na-agbaghara mmehie niile anyị mmadụ niile. Biko lee anya na page 5. Kolekt maka ịdị ọcha nke obi mmadụ niile. Chineke nke pụrụ ime ihe niile, gị onye obi niile nwere onwe n'iru gị, onye mara ọchịchọ niile, onye na-aga eso ihe nsọ ọbụla n'anya gị, sachaa echiche nke obi anyị site n'ikume nke mmụọ nsọ gị, ka anyị wee hụ gị n'anya nke ọma, wee bulie aha nsọ o si kwesị site na Kraịst onye anyị. Otuto dịrị Chineke n'elu mmadụ niile. Otuto dịrị Chineke n'elu onye nwe anyị Chineke, eze nke eluigwe, Chineke bụ nna nke pụrụ ime ihe niile. Anyị na-asọpụrụ gị, anyị na-enye ekele, anyị na-eto gị gị, onye nwe anyị Jizọs Kraịst, na otu ọkpara gị na onye nwe anyị Chineke, nwa atụrụ Chineke, onye na-ekpughere nke ụwa, mere anyị ebere, ya na ọbara aka gị nke nna, na ekele anyị, n'ihi na anyị bụ onye nsọ ahụ, na anyị bụ onye kachasị elu, Jizọs Kraịst, tinyere mmụọ nsọ, otuto nke Chineke bụ nna. Biko lee anya na page 8 maọbụ mpịaji nke 8. Nchikọta nke iwu. Onye nwe anyị Jizọs Kraịst kwuru sị, nụrụ gị Izrel, onye nwe anyị bụ Chineke anyị bụ otu. Ị ga-ahụ onye nwe anyị bụ Chineke gị n'anya site n'obi gị dum, sitekwa na mkpụrụ obi gị dum, sitekwa n'uche gị dum, sitekwa n'ike gị dum. Nke a bụ iwu nke mbụ. Nke abụọ yiri nke ahụ. Ọ bụ nke a, ị ga-ahụ mmadụ ibe gị n'anya dịka onwe gị. Ọ dịghị iwu ọzọ karịrị ndị a. Iwu dum na ndị amụma na-egokwasị n'iwu abụọ ndị a. Anya na peji 10 maọbụ mpịaji nke 10. Chineke hụrụ ụwa n'anya rie nne na o nyere naanị otu ọkpara ya bụ Jizọs Kraịst ka ọ zọpụta anyị na mmehie anyị niile, ka ọ bụrụ onye na-ekpechitara anyị ọnụ anyị n'eluigwe ma wetakwa anyị na ndụ ebighị ebi. Ka anyị were n'obi nchegharị na okwukwe kwupụta mmehie anyị niile, ka anyị zubesi ike idebe ihe niile nke Chineke nyere anyị n'iwu, ka anyị na mmadụ ibe anyị na-ebikwa n'ịhụnanya na udo. Biko ka anyị were nwayọọ gbuo ikpere n'ala wee kwupụtara Chineke mmehie. Ka mmadụ niile sị, Chineke nke pụrụ ime ihe niile, nna anyị nke eluigwe, anyị emehiewo megide gị na mmadụ ibe anyị n'ime echiche na okwu na omume, site na nleta anya anyị na-adịghị ike nke anụ ahụ anyị, site na ndị anyị kpachapụrụ anya mee. Anyị ejezighị ije ka o si wee kwesị dịka na ọchịchọ nke Kraịst. Anyị kpọpụrụ aha nke Kraịst, anyị si n'ihe ọjọọ wezụga onwe anyị. Ọ na-ebuka anyị n'ezie, anyị ewere ya na mmehie niile anyị, n'ihi ọkpara gị Jizọs Kraịst, onye nwụrụ n'ihi anyị, gbaghara anyị niile nke gara aga, kwekwa ka anyị na-efe ofufe n'ime ndụ nke otuto wee dịrị anyị. Amen. Saa obi gị, mee ya ka ọ dị ọcha. Anyị na Jizọs gaa na mbara eluigwe. Sing. Saa obi gị, mee ya ka ọ dị ọcha.
anyị na nna anyị ga-anọ na mbara eluigwe. Saa obi gị, mee ya ka ọ dị ọcha, anyị na eze anyị ga-anọ na mbara eluigwe. Ka anyị si saa obi gị, mee ya ka ọ dị ọcha, anyị na Jizọs ga-anọ na mbara eluigwe. Chineke nke pụrụ ime ihe niile, onye na-agbaghara mmehie nke ndị niile chegharịrị n'ezie, ka o mere unu ebere, ka ọ gbaghara unu ma zọpụtakwa unu n'aka mmehie unu niile, ka o nye unu ike, gbakwa unu ume n'ezi ọlụ niile, ka o wetakwa unu na ndụ ebighị ebi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Ka ekpere Chineke. Sọnde nke abụọ n'ime Lent, Kolekt nke dịrị ụbọchị taa, ọ nọ na mpempe akwụkwọ ebiri ebi. Onye nwe anyị, onye ji n'ihi anyị gbuo ọnụ ọgụ ụbọchị abụọ, ehihie na abalị, nye anyị amara isi otu a rụọ arụ anyị ụka, ka anyị ebe wedara anụ arụ anyị n'okpuru mmụọ nsọ, ka anyị wee nụrụ nkwali na-akwali anyị iyi gị n'ezi omume na ezi dị nsọ mgbe dum, ka anyị wee sọpụrụ gị, nye gị otuto, onye soro nna na mmụọ nsọ, dị ndụ na-abụkwa eze, otu Chineke ụwa ebighị ebi. Amen. Ka anyị nụrụ ihe mmụta nke m. Ebe anyị ga-agụ ihe mmụta nke mbụ nke ụtụtụ a bụ na akwụkwọ Jenesis isi nke 12. Anyị ga-amalite na amaokwu nke mbụ wee ruo na nke 4. Akwụkwọ Jenesis isi 12 amaokwu nke mbụ wee ruo na nke 4. Jehova wee sị Abraham, si n'ala gị, sikwa n'ụmụnna gị, sikwa n'ụlọ nna gị, jee nke gị ruo ala nke m ga-eme ka ịhụnanya, m ga-emekwa ka ị ghọọ mba ukwuu, m ga-emekwa, m ga-agọzikwa gị, mee ka aha gị dị ukwuu, gị bụrụkwa ngọzi, m ga-agọzikwa ndị na-agọzi gị, ọ bụkwa onye na-akọcha gị ka m ga-abụ ọnụ, a ga-agọzikwa agbụrụ niile nke ụwa n'ime gị. Abraham wee jee dịka Jehova gwara ya okwu. Lọt sokwa ya wee jee. Abraham gbara ọrụ 350 mgbe o siri na Haran pụọ. Nke a bụ okwu onye nwe anyị. Abu-Ọma nke dịrị ụbọchị taa, Abu-Ọma 121, Psalm 121, ọ nọ na mpempe akwụkwọ ebiri ebi.
A reading from the letter of Paul to the Romans, chapter 4, beginning to read at verse 1. What then are we to say was gained by Abraham, our ancestors, according to the flesh? For if Abraham was justified by works, he has something to boast about, but not before God. For what does the scripture say? Abraham believed God, and it was reckoned to him as righteousness. Now to one who works, wages are not reckoned as a gift, but as something due. But to one who without works trusts him who justifies the ungodly, such faith is reckoned as righteousness. For the promise that he would inherit the world did not come to Abraham or to his descendants through the law, but through the righteousness of faith. If it is the adherents of the law who are to be the hearers, faith is null, and the promise is void. For the law brings wrath, but where there is no law, neither is there violation. For this reason, it depends on faith, in order that the promise may rest on grace and be guaranteed to all his descendants, not only to the adherents of the law, but also to those who share the faith of Abraham. For he is the father of all of us. As it is written, I have made you the father of many nations. In the presence of the God in whom he believed, who gives life to the dead and calls into existence the things that do not exist. The word of the Lord. Thanks be to God. Ugbu a anyị ga-akwado onwe anyị ịnụ ozi ọma na ịnụ okwu Chukwu site n'ịbụ abụ 159, hymn number 159. Amen.
edere oziọma n'isi nke 3 oziọma dịka Jọn onye dị nsọ dere ya malite n'amaokwu nke 1. Otuto dịrị Chukwu. The Gospel according to St. John, chapter 3, beginning to read at verse 1. Ma otu nwoke dị n'ime ndị Farisii, aha ya bụ Nicodemus, otu onye isi nke ndị Juu. Onye ahụ bịakwutere Jizọs n'abalị sị ya, Rabai, anyị matara na ị bụ onye ozizi nke siworo n'ebe Chineke nọ bịa, n'ihi na ọ dịghị onye ọbụla pụrụ ime ihe ịrịba ama ndị a nke gị onwe gị na-eme ma ọ bụrụ na Chineke anọnyere ya. Jizọs zara sị ya, n'ezie n'ezie asị m, ọ bụrụ na amụghị mmadụ ọzọ, ọ pụghị ịhụ alaeze Chineke anya. Nicodemus sị ya, esi aṅa apụ ịmụ mmadụ mgbe ọ kara nka? Ọ pụrụ ịba n'afọ nne ya nke ugbo abụọ wee mụọ ya? Jizọs zara, n'ezie n'ezie asị m, ọ bụrụ na amụghị mmadụ site na mmiri na mmụọ nsọ, ọ pụghị ịba n'alaeze Chineke. Nke a mụworo site na anụ arụ bụ anụ arụ, nke a mụwokwara site na mmụọ nsọ bụ mmụọ. Ka ọ ghara iju gị anya na m sịrị gị, aghaghị ịmụ unu ọzọ. Ifufe na-efe ebe ọ na-achọ. Ị na-anụ olu ya ma ị mataghị ebe o si bịa ma ọ bụ ebe ọ na-aga. Otu a onye ọbụla amụrụ site na mmụọ nsọ dị. Otu a ka onye ọbụla amụrụ site na mmụọ nsọ dị. Nicodemus zara sị ya, ihe ndị a si aṅaa bụ ime? Jizọs zara sị ya, gị onwe gị bụ onye ozizi Izrel, ma ị maghị ihe ndị a? N'ezie n'ezie asị m, anyị na-ekwu ihe anyị matara, anyị na-agbakwa ama ihe anyị hụrụ, ma unu amataghị ha. Ọ bụrụ na agwara m gị ihe nke ụwa ma ị mataghị ya, ma unu enwetaghị ya, unu ga-esi aṅaa kwere ma ọ bụrụ na m gwa unu ihe nke eluigwe? Ọ dịghịkwa onye ọbụla rigoro n'eluigwe ma ọ bụghị onye siri n'eluigwe rịdata, bụ nwa nke mmadụ. Ma dịka Moses weliri agwọ n'ọhịa, ọbụna otu a aghaghị iweli nwa nke mmadụ elu, ka onye ọbụla nke kwere wee nwee ndụ ebighị ebi na ya. N'ihi na Chineke hụrụ ụwa n'anya otu a, na o nyere ọbụna ọkpara ọ mụrụ naanị ya, ka onye ọbụla nke kwere na ya wee ghara ịla n'iyi, kama ka o nwee ndụ ebighị ebi. N'ihi na Chineke eziteghị ọkpara ya n'ụwa ka o kpee ụwa ikpe, kama ka e wee site n'aka ya zọpụta ụwa. Nke a bụ ozi ọma nke Kraịst.
zigara ha ozi ka anyị si ha na-achị anyị ka anyị dị mma o anyị ga-zigara ozi ọma chi anyị dị mma o anyị ozi ọma chi anyị dị mma ozi ọma anyị gwa ha na chi anyị dị mma dị mma ga-zigara ozi ọma ozi ọma anyị gwa ha na chi anyị dị mma dị mma anyị ga-zigara ozi ọma anyị gwa ha na chi anyị dị mma dị mma anyị ga-zigara ozi ọma dị ozi ọma chai dị mma ka anyị ga-zigara ozi ọma ka anyị gwa ha na chi anyị dị mma ka anyị ga-zigara ozi ọma ka anyị gwa ha na chi anyị dị mma ka anyị ga-zigara ozi ọma ka anyị gwa ha na chi anyị dị mma. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Ka anyị kpere Chineke ka ezue okike ọhụụ gị ka anyị dị ọcha na-enweghị ntụpọ ka anyị hụ oke nzọpụta gị zukwa oke n'ime gị ọ bụ n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ biko nọdụ ala. I welcome everyone who comes to church today in the name of the Lord. I also welcome those who worship with us virtually from around the world. Today we come face to face with some of the fundamental things concerning Christianity. On Ash Wednesday, the beginning of Lent, the season of Lent, the church invites her children to the observance of our Holy Lent. The church requires her children to engage in this observance of our Holy Lent by self-examination and repentance from sin, by prayer, fasting, and self-denial, but also by the reading and meditating on the Holy Word of God. You will see this expression in the Book of Common Prayer, the English one, page 265. The church requires her children to observe the season of Lent through self-examination and repentance from sin, through prayer, fasting, and self-denial, but also through the reading and meditation on the Word of God. What do we mean by meditation on the Word of God? In one of our collects, it talks about meditation being the reading, the marking, the learning, and the inward digestion of the Word of God. We are required to read, mark,
That is a Bible. I'm underlining and mark. Learn. It's a school kind of thing. It's like going to college, going to school. You learn. And then when you learn, you inwardly digest. Onye riri ya bayala form or digestion. So for us to say we are meditating on the Word of God, we must read. We must mark. That is identify. That is rebayam. Then learn what you have earmarked. When you learn it, you inwardly digest it. Let it sink in. Retire. That's what we are supposed to be doing in the season of Lent. Now, why is it so important then that when we are observing Lent, we should read, mark, learn, inwardly digest the Word of God? Because it is in that Word of God that we find the essentials of our Christian faith. If we do not read the Bible, we become a bunch of ignorant men and women who come to associate with the writer, the owner of the Word of God, whom we don't understand. Because it is in reading, marking, learning, and inwardly digesting the Word of God that we understand who God really is. But directly we start to read the Word of God. Directly we start to encounter God in this book that He gave to us, this Bible. The first thing we must learn, please hear this. If you jump the curve, or if you just fast forward, you know, there are so many of us who want to take shortcuts. Shortcut adegelaka. Once you take a shortcut, you miss the mark. Once we begin to read and understand the Word of God, the first thing that jumps at us, if we are reading rightly, is that relationship with a God you don't see. You can't touch physically. If I am in a friendly relationship with you, but you are now invited to a covenant relationship with God. But you don't see this God. You can't touch Him. You can't feel Him physically. So how do you relate to Him? How do you have a relationship with Him? That's where we come to this particular word that we call faith. And that's the first thing anybody who wants to be a Christian must know. Faith. Okwu. Believe. Believing. Belief. All the genders of that word are important. And it is only by this faith, by this believing, that any human being can have any relationship with a holy, almighty God that we do not see with our naked eyes. Are we together so far? Yes. Once we learn that our relationship with God must be by faith, by believing not only in Him, but in whatever He says and direction He gives, then we have started. Let me tell you why it is so important that faith comes first before any other thing in your relationship with God. Look at Hebrews chapter 11, verse 6. Hebrews 11, verse 6. There it says, but without faith, it is impossible to please God. For he or she who must believe, who must come to God, must first believe that God is. Not only that God is, now God may exist, you must believe it. But you must also believe that He is a rewarder of those who diligently seek Him.
Kelenu Jehovah n'ihi na ọ dị mma. Believe that he is, that he exists. Believe that he is a rewarder of those who come to him. Ịkpakara ya nda ga-eri uru onye ya la Chineke kwụ aga ije. Uru dị ya. Come and ask me, and I will take 2 years to explain to you in my short life how faithful God is to those who diligently, who deliberately, who intentionally seek him. When we come to this point where we understand the importance of faith in our relationship with God, then we are getting somewhere. Then we can begin to look for examples of people who have gone before us, who believed God, and because they believed God and believed in his power, believed in his work, in his direction, in the way he leads him, then we begin to know where God wants us to go. With that as our background, as our underpinning statement, we now come to this man called Abram. First, he was called Abram, or Abram, whichever way you want to call it, call his name. In Genesis chapter 12, that was read for us at the beginning, we are told that God came to Abram and said to Abram, get out of your country. Get out from your family. Get out from your father's house to a land that I will show you. And if you believe me and you come with me to the land I'm talking about, there I will make you a great nation. I will bless you and make your name great. Also, you shall be a blessing. Not only will I bless you, the reason I bless you is that you become a blessing. And when you become a blessing, then he says, I will bless those who bless you. But those who curse you, because I'm going to face them and curse them too. And he says, in you, all the families of the earth will be blessed. Abraham was in for a very great time with God. Excuse me. So, the Bible says, at the word of God, remember, all he had was a voice. He wasn't seeing God. He couldn't touch God. He couldn't look around and say, Onye kwe here. He had, and by the blessing of God, he understood who was talking, and he decided to, the Bible says, and Abraham departed as the Lord had spoken to him. Hey. Abraham departed. As soon as he heard the word of God, hey, onye gi ke okeke mma ekewe ihe nna anyị nwere. Imari so oja do kalolo. Make wala. Ekewe ya ma nna gị braba bank account onye ji kaba ego ole dị na bank account a. Abịa ka onye gi kera ka ọ gị kera. Oja doka. Abraham didn't bother about that. Ele anya aya onye agaghị ime chief ebeke. Next. I like Rama. Chief Dr. Nze, professor. No, Abraham didn't look at all that. Now, Chineke says, leave your land. Because onye ola ga-ekeda, onye mmụọ ya sa ama mechina, ama echi, aha mefula. Nsikwere ebe abụọ afọ. Olutu eji amata sị anwụ esi ọnụ adịghị ụlọ nwere dị onye nọmba
ọtụtụ n'ime anyị na nga nọ Amerịka nwechara ụlọ lezi nna anyị ka ahụ anyị ghara ime gịnị, ka ahụ anyị ghara ifu, ka ama anyị ghara isi. Abraham did not begin to think about all. He just got up. Wakọta ngwongwo ya, kpọrọ nwunye ya. O nwere nwanne ya nwoke nwụrụ anwụ, nwa ya nwoke Lot, ya kpọrọ Lot, ya zụga Lot mgbe ha hafụ ebe ka ha tinye isi ụzọ ala amaghị ebe ọ. There was no description. Ngwa aga m ibu ụzọ kara gị, ya mechọrọ ịga Baltimore akwa tinye isi 95. Iji ghara isi 95 ọ otu okporo ahụ until gị ruo exit whatever ga-abịa bịa, because ịgbafe exit ahụ ị ga-agaje Delaware. There was no such direction. Abraham, get up and go. And as you go, I will direct you. And if you follow me, it's going to be okay. Brother, sister, it requires a faith to do that. It requires faith to do that. And Abraham did what God says. Fast forward. If you go to chapter 15 of Genesis, you will see where it happened. One day like that, as he was on this journey of faith, righteous. This man within the bekelo, and don't worry, uniform allergy make ilonye bekela roma. Ige short white again, my white short, very clean white short with white shirt. Biayiri white hose, where party pere tiga, where party pere afilotra. There I try to tell our beke. Chibo, there I try address a child like a disciple like God. In there I tell a brother. Utahalaga, Mahiga Webeke de Beke. Oh, to you when I'm right, because white everywhere with brown shoe or black shoe. Every morning he got there I try walk bar. Boy, Sonia, a righteous man. They're righteous. Till today, most of us did not know his actual name. Oh, he when he blame Abraham for. Ndebe ke na aja enyi jekwa nnele amagam. Gaboro ma nwunye gị mụmụ kwara ngwogwe amagam. Why kwani je me Chineke sem gawa? Hey. Then the problem wo onye di ije ma gị ya na enwe mkparịta ụka. Gajua ma onye adị meja he ogwa amakwaleji. God understood that. That if I have told this man to move and he has obeyed me and he's moving, I need to communicate with him along the way. Hallelujah. So Abraham, as he was going on the way, one day, God came to him and said, Abraham. He says, look at what God told Abraham. In chapter 15, God came to Abraham and said to Abraham, I will bless you. Don't be afraid, though. If you read chapter 15, you will see this. This place you're going, don't be afraid. I am your shield, your exceeding great reward. Hey. Your shield, meaning I will protect you. Then, when I am protecting you, I will also be your reward at the end of the journey. Abraham,
But one, Oja one, Moko one, Yebeka, young Dom. Guy no came, I'm 75 years old when you called me. Managajija, ubọchi when I'm not catching, I do to my onye you Henilem Auro, onye Damascus, Amane, Umohum, and a ball, Eliezer. What have you given me, Lord? If you let me go childless, and the heir of my house is this Eliezer of Damascus. And the guy was making a good point. You left me with no offspring. Mota, ahamefuela. Chineke achia. Enyoka ama achabelokema. Na him prime. Abraham yaza. Oganyas. Chineke yele ala bankata. La be. Chineke agara no oganyas ero. And no mana eba Bireje ezobacha. So eligwe ja declare. Abraham biakola meji something. Abraham ado Chineke. Chakwa se hono ga ona voice. Af aleji. Chineke say Abraham, ngwa le anya na eligwe. Look in the heavens. What do you see? Abraham said, well, Daddy, I'm seeing stars. Count those stars. Let me see how mathematically oriented you are. Because the number of those stars. I say, Lord, I can't. Just as you cannot count those stars, so you will not be able to count the number of children and descendants that I will give you. It may seem as you have no child now, but follow me and you will see that you will have so many children. You will have many of them. Many more than you can count. Then, in verse 6 of that chapter 15, the Bible says, and Abram believed God. Can we say it together? And Abram believed God, and the Lord counted it for him as righteousness. When Abram believed God, God counted it for him as righteousness. Because he couldn't. The whole of Israel, the Israelis, the whole of that place, plus anyone would do. Because of this thing I'm telling you, that you will be the father of many nations and father of many people, I am converting your name from Abram to Abraham, the father of many. Abraham wa okundi Hebrew. But I'm making you Abraham today, the father of many nations. I want you to hold on to verse 6 of chapter 15, Genesis. And Abraham believed God, and it was counted for him as righteousness. Do you believe God? The word is believe. And if you look at many of the scriptures we are reading today, it is believe, believed, belief, all. So then let's go fast forward and come to the place we read for our gospel today. And in fact, even before we go to the gospel, you discover that Paul, in his letter to the Romans, talked about how Abraham believed God, and it was counted for him as righteousness. He reported it there in chapter 4 of Romans 13 to 25. Then I got near to it. She looked at baby and said, I have used onions of this because Owagala beyond redemption by themselves. Here, we have been killing ourselves, doing all kinds of umpo. And God says, no.
I'm going to do something to rescue my own people, created in my own image. And there was a council meeting in heaven. God called himself for a meeting, Father, Son, and Holy Spirit. And the question came through the mouth of Isaiah, whom shall we send and who will go for us? And the Bible says, Jesus, the Son, says, here am I, do what? I'm sure you like God said, okay, I don't mind. I don't mind. They will treat you, I don't mind. And Jesus came. Fast forward, Obiarula, below ministry. I'm new to him. Otu Jew, as now a Pharisee. Being a Pharisee is the highest standard of Judaism you can get. It means you have a PhD in Jewish law. His name was Nicodemus. He has heard a lot about Jesus and the miracles that Jesus was doing. So he came to Jesus. He didn't come by day. He came by why? Because following Jesus in those days, if la mall get you say Jesus saves. And being a Jew, you saw what Paul passed through later, but it was even worse at this time. So the man God called Jesus, Lord, I am an answer. I must see Shebe Chineke Nobia. You be not the way Jesus. Oh, of flattery with an intention to make me miss my way. You must be born again. Hey, Nicodemus alas. Biache Uche as a philosopher that he was. You're telling me that somebody will be born again the second time? How can a grown man be born again? Is he going to enter back into his mother's womb and be born? Jesus said, no, I don't be born. This second birth will have to come by water and spirit. When you have been born again by water and spirit, that's the only way you can understand what I'm saying. Jesus insisted, you must be born again. You must be born again. Like a Pharisee. You must be born again. Before God be Anglican again. Sing like a parrot. Be born again. That's how Jesus confronted Nicodemus. Please, I'm not trying to make jokes of this. I'm saying it in practical terms so you will understand how important this word is. You mark, learn, and inwardly digest. Read, mark, learn, and inwardly digest. You must be born again. Jesus before you can venture, because that's what God says. And if we are talking about faith and you don't believe that one, then you have not started. Because someone they're like, what are born again, have power. I don't care. You can call me whatever you want. I didn't invent the Bible. I wasn't there when Jesus said it. I just believed by faith that this is so. And if you're coming along with me to go to heaven, let's roll. We must believe it. And you can't look at Jesus. Make an ask Jesus, but how can this be? A religious leader asking Jesus, how can this be? And Jesus gave it right back to him. What did Jesus tell him? Are you a leader of the Jews and you don't know these things? Onyishi Church. Are you a leader of the church and you don't know that you must be born again?
Are you a council member and you don't know that you must be born again? You're a bishop and you don't know you must be born again. He could have been born again. One time. Ale ekwu born again. Yes, ndị alile ekwu born again ọ na-afọ ala church be yi ekwu yasị na ikwu. Enwere m okwu yasị gị. Yasị gwa m ya ihe chọrọ ikwu na. Sị na ikwu ọ chọọchị ka uru ha yasị. Agịghị ịla ugo gwa ihe. Anyị nwe ba. Eche la ga me apply bishop emeghị transfer. But ogwe anyị bi ebe a. Adịghị ebe anyị gaji. Chọọchị ụka anyị rụrụ. Ime na ajụwa ndị ebe ka anyị sị. Ole nwa na-akwụ ihe. Ma ha aga ụmụnye youth. O meji him asụ ọkụ bịado. Nwada agwa m kotu a. Who is his mother? Asọ nwa Madam Eson. Onwe ihe ọzọ eji mara mama m. Just like ole ihe onye m si ịraichọ hede ịraichọ. Ebe ka anyị mee ihe ọbụla i mere ya nara gị ahụ gị. Ọ dị onye masị ahụ mama m Catherine. Oh, Madam Eson. The only madam in Udo. Ndị ọzọ niile Mrs. Ọnwa Madam Eson, onye nkụzi anyị, ile emekwanye aga. Adịghị ebe anyị ji asọ agaji. You must be born again. Receive Jesus into your life. Let him be the Lord and Savior of your life. That's the only way you can have a relationship with God. I am the way, the truth, and the life. No one comes to the Father except through moi. Ọ bụ naanị site na m ka ị ga-ahụ Chineke. Ma ikwe ha ya abịadola. Your own place will be somewhere else. Ebe anyị gaji. Naanị otu ụzọ ka esi aga ya. Ikwere nke a, Jizọs jụrụ ya. Ọ sị ihe eji agwa gị otu awụ. Dịka Moses welere agwọ n'ọzara. Otu a ka a ga-eweli nwa nke mmadụ ka onye ọbụla nke kwere na ya wee ghara ịla n'iyi kama ka onwe ndụ. As Moses raised the snake. Do you remember that story, right? In Genesis. Yeah, in the Old Testament. Mgbe agwọ bịara ala agbụsị ụmụ mmadụ n'ihi ajọ omume. Moses aga besara Chineke akwa sị eme ije aṅa. Chineke sị okay. Ị chọrọ ka ndị a dị free ya sị biko na mee ebere. Ị ga-eme weta otu agwọ. Igbu agwọ ahụ. Ga-eweta ogugu. Ga-ewere agwọ ahụ egburu egbu. Kowe ya ogugu ahụ ga-amanye ya isi field. Onye ọbụla agwọ dara. Ya ga nga ahụ je lee agwọ amịrị n'olulu ogugu. Ya lee ya. The venom of agwọ dị ala ahụ anwụ. Kelere Jehova n'ihi na ọ dị mma. Onye Josi agaghị ile ya anwụ. If you will not look, you will die. Look and live, my brother, live. Look to Jesus now and live. It's recorded in his word. Hallelujah. It is only that you look and live. Only. Look and live. If you refuse to look, the business is yours. Because God so loved, verse 16, very major, because your Bible may underline ever. Verse 16, John 3. For God so loved the world that he gave his only begotten Son, that all who believe in him should not perish, but have everlasting life. Then, verse 17, which is the last, I'm coming to the end. I want you to see how many times believe came up there. Believe. God so loved the world that he gave, verse 16. As Moses lifted the serpent in the wilderness, so will the Son of Man, Jesus Christ, will be lifted up, that whoever believes, number one, in him should not perish. Then verse 16, for God so loved the world that he gave his only begotten Son, that whosoever, number two, believes in him should not perish but have everlasting life. Verse 17, those who believe, number three,
are not condemned. Those who do not believe, number 4, are condemned already. Because mark that already. They are walking corpses. Ndị ha jụrụ ikwenye na Jesus. While they are walking the earth. They are not going to be part of what God is doing because they refused to believe. That is fundamental to our practice of faith in Christianity. Question again, beloved one, do you believe in Jesus? Or is your own Sunday medicine? Oh, at least I'm going to bro Chidi Hamanga. Political gathering. Politics election in Nigeria. Believe in the Lord Jesus Christ and thou shalt be saved. If you refuse to believe, you are condemned already. Let's bow our heads. And as we bow our heads, I want you to read, mark, learn, and inwardly digest the word of God today. If you've never done it before, do it today. Let it be that during the Lenten season of 2023, you decided to give Jesus room to be the Lord of your life. You decided to ask him into your life, to be your Lord and your Savior, to be the one who rules and reigns in your life. And it doesn't matter, yesterday I visited somebody. And all these years I thought this woman was a woman of faith, and she was. But do you know, it was only last year she submitted herself to confirmation. She is 68 years old. Even at the year, I church enough. We are Jesus. Don't even listen to anybody. Do what you got to do. If there has never been a time you said, Lord Jesus, come into my life and be my Lord and Savior, do it today. The earlier, the better for you. Right where you're sitting, you can make that prayer. Say, Lord Jesus, come into my heart. Be my Lord and my Savior. Forgive my sins. Make me your child. Let me be a candidate for heaven. And give me the grace to turn away from evil and live the life of a child of God. If you prayed that prayer and you follow through with reading, marking, learning, and inwardly digesting the Word of God every day, you are creating a path for yourself to glory. Into my heart, into my heart, come into my heart, Lord Jesus, come in today. To stay, come into my life, Lord Jesus. If that is your prayer, you're on your way. And if at any time you have any question about today's message, come to my office and ask, and you will receive some answers from the Lord. Amen. Amen. Oh God, Please may we rise as we sing.
Zigome will lift up the white liturgy book and turn to page 12. The English is on the right-hand side, and the Igbo is on the left-hand side. At the bottom of the page, you go ka ekwesị okwu ike na okwu nke na-esi ya n'ime Chineke. Ka mmadụ niile sị, anyị kwere n'otu Chineke nke bụ onye niile, onye na-ere ụwa, onye na-ere ahụ, maka ya na-ahụ, ma ekele n'otu nwa Jizọs Kraịst, na ndụ ọkpara Chineke, onye na-anabata onye na-adịghị, Chineke kekara Chineke, ihe kekara niile, ezi Chineke kekara ezi Chineke, onye amụta amụta, ekele ekele, onye na-anya otuto, onye si n'aka ya wee dị niile, ihe anyị bụ mmadụ, na n'ihi nzọpụta anyị, o si n'eluigwe data, site n'ike nke Mmụọ Nsọ, o yiri na-arụ mmadụ, ka ọ na-ama nwoke, umere, wee mee ya mmadụ, n'ihi anyị, akpọlitere n'obe, n'ụbọchị Pontius Pilate, nke ọ gara ọnwụ, elie ya, n'ụbọchị nke atọ, o si n'ọnwụ bilie ọzọ, dịka akwụkwọ nsọ si kwuo, ọ rịgoro n'eluigwe, ọ na-anọ n'aka nri nke Nna, ọ ga-abịakwa ọzọ n'ụtụtụ, ikpe ndị elu na ndị nwụrụ anwụ. Alaeze ya ga-abịa ọkụ. Anyị kwere na Mmụọ Nsọ, onye nwe anyị onye na-enye ndụ, onye si na nnọkọta pụta, onye a na-ekpere na-ezukwa ya na nnọkọta, okwu si na nrarama. Anyị kwere n'otu Katọlik na Apọstọlik Chọọchị Nsọ. Anyị kwere n'otu baptizim n'ime mgbaghara mmehie. Anyị na-anya ndị ọnwụ nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịa. Onye nwe anyị nọnyere n'ụwa. Biko ka anyị gbuo n'ekpere Chineke. Spirit of the living God, fall afresh on me. Let us pray. In our prayers, we pray for the Universal Church, the nations and all who govern them, the welfare of the world, the concerns of our community of faith, including those who are in need or suffering, and for the departed. We are reminded in prayer that we are a part of a larger fellowship, the church, the body of Christ. Father, we pray for the Holy and Apostolic Church, the Episcopal and Anglican Communion, other churches in the world, and especially our church, the All Saints Igbo Anglican Church, that they may not grow weary of proclaiming the gospel of Christ, but serve as beacons of hope to a suffering world. We pray for Michael, the presiding bishop and primate of the Episcopal Church, Henry, the primate of the Nigerian Anglican Communion, Marianne, the bishop of the Episcopal Diocese of Washington, and all the bishops, the clergy, especially Clinton, our priest in charge, and all who minister in your name. Keep them fearless in proclaiming your word and works, and make them to be lights in the darkness. And during this Lent period, grant, O Lord, that in your wounds we may find our safety, in your stripes our cure, in your pain our peace, in your cross our victory, in your resurrection our triumph, and a crown of righteousness in the glories of your eternal kingdom.
Lord, in your mercy. For the peace of the world, that a spirit of respect and forbearance may grow among nations and peoples, for those in positions of authority, especially the presidents of the United States of America and Nigeria, and all others in the positions of public trust all over the world, that they may serve justice and promote the dignity and freedom of every person. Lord, in your mercy. God of love and mercy, show your compassion for the whole human family that is burdened with natural disasters, illness, and fear. Come to our aid, we pray, as the world faces serious sicknesses and plagues. The world is now filled with grief as we see violence, wars, unrest, and devastations caused by mankind and natural disasters all over the world. We pray that your presence may be felt by those who are grieving, who are injured, who have lost their homes and livelihoods through wars and violence, earthquakes, wildfires, hurricanes, flooding, droughts, and plagues. We pray especially for people who have been affected by the recent severe earthquakes in Turkey and Syria, recent severe weather storms and blizzards in certain parts of this country and in other parts of the world. Including people in our home country, Nigeria, whose lives are constantly affected and devastated by flooding and other natural disasters. We pray for guidance and wisdom for those in the authorities who make decisions that may bring an end to these conditions. We pray also for the safety and protection of those who are responding to the people in need and the many challenges left in the wake of these events. We pray for the church, that it may be a witness to your compassion and care for all who suffer. God, you are a refuge and strength, an ever-present help in times of trouble. For this we give you thanks and ask that you hear our prayers for the people of Ukraine, who continue to face unwarranted war from Russia, for Nigeria, where there are constant killings, kidnappings, and all manners of political and social unrest and injustices resulting from election in the country. Lord, in your mercy. Almighty God, our Heavenly Father, you set the solitary in families. We commend to your continual care the homes in which your people dwell, and especially the homes of the members of All Saints Church. Put far from them, we pray, every root of bitterness, the desire of vainglory, and the pride of life. Fill them with faith, virtue, knowledge, temperance, patience, godliness. Knit together in constant affection those who in holy wedlock have been made one flesh. Turn the hearts of the parents to the children, and the hearts of the children to the parents, and so enkindle fervent charity among us all, that we may evermore be kindly affectioned one to another. Lord, in your mercy. Prayers for those who celebrate their birthdays this week. O God, our times are in your hand. Look with favor, we pray, on these your servants. Abu-Ọma Iwanyanwu, Chuks Amadi, Patricia Nwobo, Okwachuba, Chris Ahalotu, Prince Oleka, Chinwendu Opara, Chidimma Anemeribe, Adrian Okanwa Wokore, Izuwanne Njoku Okafo, Uchenna Njoku Okafo. Grant that they may grow in wisdom and grace and strengthen their trust in your goodness all the days of their lives. Lord, in your mercy. O God, you have so consecrated the covenant of marriage that in it is represented the spiritual unity between Christ and his church.
Send therefore your blessings upon your servants who celebrate their marriage anniversaries this week, that they may so love, honor, and cherish each other in faithfulness and patience, in wisdom and true godliness, and that their home may be a haven of blessing and peace. Lord, in your mercy, O Father of mercies and God of all comfort, our only help in time of need, we humbly pray to behold, visit, and relieve your sick servants listed here, for whom our prayers are desired. Look upon them with the eyes of your mercy. Comfort them with a sense of your goodness. Preserve them from the temptations of the enemy, and give them patience under his affliction. In your good time, O Lord, restore them to health, and enable them to lead the residue of this life in your fear and to your glory, and grant that finally they may dwell with you in life everlasting. Lord, in your mercy, for all those who have died in the faith of Christ, and those whose faith is known to you alone, we pray especially for Mazi Moses Ahagotu, Lady Hulda Chines Moloku, Mrs. Eucharia Nweke, that with all the saints they may have rest in that place where there is no pain or grief, but life eternal. Lord, in your mercy. We pray for this congregation, for those who are here present, for those who are worshiping with us virtually, and those who are absent, that we may be delivered from hardness of heart, pride, and arrogance in the ways and manners that we service Christ, and that we may show forth your glory in all that we do. Lord, in your mercy. O God, our Heavenly Father, whose glory fills the whole creation, and whose presence we find wherever we go, preserve those who have traveled or will travel during this period and beyond, and especially members of our congregation. Surround them with your loving care, protect them from every danger, and bring them in safety to their journey's end. Lord, in your mercy. Almighty God, you have promised to hear the petitions of those who ask in your Son's name. We pray mercifully to incline your ear to us, who have now made our prayers and supplications unto you, and grant that those things which we have faithfully asked, according to your will, may effectually be obtained to the relief of our necessity and to the setting forth of your glory, through Jesus Christ our Lord. Amen. Let us continue in prayer for one more moment. Many of us in this church will know our sister, Ijuru Uzoma, who relocated to Dallas, Texas. 15 years ago today, our sister received a stem cell transplant at NIH. And she gives thanks for that life-saving transplant. She is not here, but she sent a message to the church, which she now considers as her home church, to join her in thanksgiving that God has given her these last 15 years of peace and life, rejuvenated. No more fear of sickle cell. She lives and she is strong, and she asks us to join her in thanksgiving with the sum of $100. Father, we thank you for our sister Ijuru. We give you glory, O God, for whoever invented that process that has now kept her alive and strong these past 15 years and counting. Blessed Lord, we thank you for our sister, and we praise you that she remembers how you took over
events concerning her life. And you took away death and gave her life. Father, we join her on this day, on this anniversary of her operation, to give you thanks that you saw her through the painful process. You saw her through the time of convalescence. And now you have made her strong. In April, Sister Iji will be coming to NIH for her 15th year evaluation. And she promises to come back here to celebrate with us. Father, make that plan a reality, that we will be able to see her and rejoice with her for what you have done for her. Receive all the glory through Jesus Christ our Lord. Amen. As our faces are different, that's how different our needs and our concerns are. I want you to take one moment and present that most difficult, that most needing event in your life. That most concerning issue in your life. Present it to God now. Because today is the day of salvation, the day of deliverance. Jesus is passing this way. And he's doing good to all who will come to him. When God said that through Abraham, the families of the earth will be blessed, that was a prophecy that was looking forward to the coming of Jesus, who is from the root of Abraham. And he is now a blessing to all of the families of the earth, including your own family, including your own self. So tell the Lord what that problem is. Just like Abraham told God his most important concern at the time, I have no child, Lord, give me a child. And God promised him that he will have myriads. He will have children uncountable as the stars of heaven. And God has done it for Abraham. He can do it for you too. Your own need, whatever it may be, as you present it to the Lord. Chineke, gị onye nyewara anyị amara ugbu a, ka anyị were otu obi bute arịrịọ anyị n'ihu gị n'ọgbọ. Gị onye kwere sị na mgbe mmadụ abụọ maọbụ karịa otu ahụ zukọrọ n'aha gị wee kpọkuo gị, na ị ga-anụ arịrịọ ha. Onye nwe anyị, biko mezuo ọchịchọ na arịrịọ nke ndị ohu gị ugbu a, otu ọ ga-adịchasịrị anyị ezi mma. Nye anyị ọmụma nke, nye anyị ezi omume gị n'ụwa nke a na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa. Amen. Ka anyị niile rịọkọ amara, ka amara nke onye nwe anyị Jizọs Kraịst na ịhụnanya nke Chineke na nwekọ nke mmụọ nsọ tinyere anyị niile ugbu a na mgbe niile. Amen. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Let us rise and greet one another, please. Nye m aka gị ezigbo nwanne, nye m aka gị ezigbo, nye m aka gị, nye m aka gị ezigbo, nye m aka gị, maka gị ezigbo, nye m aka gị. Nye m aka gị ezigbo, nye m aka gị, nye m aka gị ezigbo, nye m aka gị ezigbo, nye m aka gị, nye m aka gị ezigbo, nye m aka gị, nye m aka gị ezigbo. Nye m aka gị. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma.
Biko Nodala, Kainoro, Okwaderai in Israel. Let us hear the announcements from our senior warden. God bless you for being here today. Glad you remembered. Good morning, everyone. My money. Welcome, all of you. We have any visitors with us today? Any people who have not been here for a while, or maybe you're the first time in this building or first time with us, we can greet you accordingly. Everybody's being shy, so greet yourselves. You're all very welcome, and those in person and those joining us virtually. Not too much with announcements, but there are some important things we do have to go over. So, a reminder to the Girls Guild, if you have a daughter who is within the age of the Girls Guild, they are accepting new members for their induction for this year. I think I made an announcement last week. So please see the matrons or the president of the Girls Guild, so you can, I think she's actually back there on the ledge, so she can add your daughter to the list of their inductees for this year. Also, starting today, the Girls Guild will be selling nutrition bars as a fundraiser. I think they're $1 each, fundraiser towards the activities for this summer. So please support the Girls Guild, as we know they do very important work. Obviously, next week is our annual meeting. We're preparing for it. Thank you for all the groups that did send in their reports. If you have not pledged today, by today, just know you will not be able to participate in next week's meeting. Please don't accost any of our ushers or anybody, because you did not get a packet, because you're not in the books. So if you want to participate in the meeting, you must pledge by today. So if you haven't done so, please do so. Let me call up a member of the election committee to share with us the details of how would we move forward next week. All praise be to God. Good afternoon, church. Because electoral committee is remember assembly akawaru to election gaga next week. Next week, I make an election for 3 council chair members. But fortunately, because church, Julo Church, I only 4 nominations. Then also, I make elect a church delegate and an associate delegate. We have 2 members who are contesting for that. Now the church delegates, only win Reno, the delegate, then only second will be the alternate. We're also having an election for the church, for the pastor's warden. For the senior warden, sorry about that. So for the senior warden. Because fortunately, it's all re-nomination and re-election. But at the same time, I got to work a vote to make a vote on it, so that, for record purposes, I got a Nigeria. So for the council members, for the whole election anyway, we are going to print 1 ballot paper. The 4 names of the council members, nominate Ghana there. Just mark only 3. Just mark your X on the 3 people each vote. Because only mark more than 3 or disqualify. So because it's just going to be a very simple election. You mark 3 people at the end of the day and go
the 3 people who wanted the most votes, was the council members. But like I said earlier, the delegates, only win, the church delegate, the second person, the runner-up will be the associate delegate. Because all nomination forms, because if more than one person is going to cancel that ballot paper. Because one, just a reminder. Thank you very much. Kelenu Jehova n'ihi na ọ dị mma. Ịka nka ịkakwa nka ọzọ. Biko we have so many, I believe we have quite a number of our young people or members of our church who have not been confirmed. If you have anybody who is from 10 years old and above till 70 or till 90, till whatever, who has not been confirmed but wants to be a member of the Anglican Communion, please give us your name for confirmation. Maybe you're coming from a different tradition than the Anglican Church, and you now love what you see in the Anglican Church, and now you want to be a member of the Anglican Church. Don't say because I'm very old I can't be confirmed now. So please, the names of your children or people who are growing up in your family but they have not been confirmed and they want to be confirmed, or you want them to be confirmed. Very soon we'll say when we are going to start the confirmation preparations. The confirmation itself will be sometime in May. We will announce the date later, but we need to start now doing the preparations. Next week, there will be no time to give us your names. Start this week. We take a break next week. The other week, we will continue to collect the names. And I please invite the senior warden, please add it to your list of announcements from now on. Every Sunday, we ask those in case anybody will say we didn't hear. From this afternoon, give your names to Dr. Mrs. Mbakalo. She will be our contact person with the diocese concerning the confirmations. All right? Thank you very much. Ugbu a anyị ga-anaka ihe onyinye anyị kwado nwa anyị maka oriri nsọ site n'ịbụ abụ 32, hymn number 32. Come on.
May we rise. Usoro Oriri Nsọ, page number 24. Remember, the English is on the right-hand side of every page you turn, and the Igbo is on the left. We'll start with the Igbo. Item number 18, Ekpere Eucharist nke mbụ. Onye nwe anyị nọnyere unu. Bulitenụ obi unu. Ka anyị nye onye nwe anyị bụ Chineke anyị ekele. O ziri ezi n'ezie. Ọ bụkwa ọlụ anyị na ọṅụ anyị inye gị ekele n'otuto mgbe niile n'ebe niile, Nna dị nsọ, Eze nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, site na Jizọs Kraịst, naanị otu ọkpara gị bụ onye nwe anyị. N'ihi na ọ bụ okwu gị ahụ nke dị ndụ, i sitere n'aka ya kee ihe niile site na mbụ, mekwa anyị n'oyiyi nke gị. I sitere n'aka ya mee ka anyị pụọ n'uru nke mmehie, ebe i mere ka mmụọ ya n'ụdị mmadụ, mekwa ka ọ nwụọ n'elu obe. I mere ka o si n'ọnwụ bilie, wee welie ya elu ka ọnọdụ n'aka nri gị n'ebe kasị elu. I sitere n'aka ya zikwasị n'isi anyị mmụọ gị nke dị nsọ ma na-enyekwa ndụ, wee mee ka anyị bụrụ gị ndị na ihe onwunwe. Ebe ị na-akpọ anyị oku ka anyị bụrụ ndị nyere onwe anyị n'aka Jizọs ka ọ bụrụ onye nzọpụta anyị na onye nwe anyị. Ebe ị hụrụ anyị n'anya otu a wee nye anyị onye nzọpụta dị otu a, anyị na-esoro ndị mmụọ ozi na ndị isi mmụọ ozi na osu niile nke eluigwe na-ekwusa ahụhụ dị ebube, na-eto gị mgbe niile, na-asị:
Ka anyị kpere Chineke, biko nọdụ ala. Page 25b. Accept our praises, Heavenly Father, through your Son, our Savior, Jesus Christ. And as we follow his examples and obey his command, grant that by the power of your Holy Spirit, these gifts of bread and wine may be to us his body and blood, who, in the same night that he was betrayed, took bread and gave you thanks. He broke it and gave it to his disciples, saying, "Take, eat. This is my body which is given for you. Do this in remembrance of me." In the same way, after supper, he took the cup and gave you thanks. He gave it to his disciples, saying, "Drink this, all of you. This is my blood of the new covenant, which is shed for you and for many for the forgiveness of sins. Do this as often as you shall drink it in remembrance of me." Therefore, we proclaim the mystery of faith. Christ has died. Christ is risen. Christ will come again. Therefore, Heavenly Father, we remember his offering of himself once for all upon the cross, and proclaim his mighty resurrection and glorious ascension. As we look for his coming again in glory, we celebrate with this bread and this cup his one perfect sacrifice. Accept through him, our great high priest, this our sacrifice of thanks and praise. And as we eat and drink these holy gifts, in the presence of your divine majesty, renew us by your Spirit. Inspire us with your love. And unite us in the body of your Son, Jesus Christ, our Lord. Through him, and with him and in him, by the power of the Holy Spirit, with all who stand before you in earth and heaven, we worship you, Father Almighty, in songs of everlasting praise. Blessing and honor and glory and power be yours forever and ever. Amen. Please turn to page 29. At the middle of the page, we break this bread to share in the body of Christ. Though we are many, we are one body because we all share in one bread. Lamb of God, you take away the sins of the world. Have mercy on us. Lamb of God, you take away the sins of the world. O Lamb of God, you that take away the sins of the world, grant us peace. On page 30, item number 20, let us say the prayer of humble access together. We do not presume to come to this your table, merciful Lord, trusting in our own righteousness, but in your manifold great mercies. We are not worthy so much as to gather up the crumbs under your table. But you are the same Lord,
whose nature is always to have mercy. Grant us, therefore, gracious Lord, so to eat the flesh of your dear Son, Christ, with his blood, that we may evermore dwell in him, and he in us. Amen. Draw near with faith. Receive the body of our Lord Jesus Christ, which he gave you, and his blood, which he shed for you. Eat and drink in remembrance that he died for you. Feed on him in your hearts by faith with thanksgiving. Amen. The body of our Lord Jesus Christ, given for you, preserve you to everlasting life. Amen. The blood of our Lord Jesus Christ shed for you, preserve you to everlasting life. Amen. Body and blood of Christ. The body and blood of Christ. The body and blood of Christ. Body and blood of Christ keep you. The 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 body and blood of Christ. Water, please. Abu 183, hymn number 183.
Abu 114, hymn number 114. The last verse again. Bikolanya na usoro nri nsọ page number 33, page number 32, 32, page 32. N'ụkwụ ala page ahụ ka anyị na-ekpe ekpere nke Onyenwe anyị dịka onye nzọpụta anyị kụziri anyị etu a ka anyị na-ekpesị na nke bi n'eluigwe ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka ehi na-achọ n'ụwa dị ka
ekpere mgbe erisiri nsọ dị n'etiti peji 33 ka anyị niile sị: Chineke nke pụrụ ime ihe niile, anyị na-ekele gị n'ihi na ị were ewe arụ na ọbara ka ọkpara gị Jizọs Kraịst wee zụọ anyị. Site n'aka ya, anyị na-eche n'iru gị mkpụrụ obi anyị na ahụ anyị ka ha bụrụ aja dị ndụ a chọrọ gị. Zipụ anyị n'ike nke mmụọ gị ịdị ndụ n'ịlụ ọlụ ga-enye gị otuto na nsọpụrụ. Amen. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Mgbe ndị ọba abụ na-edu anyị n'abụ, anyị ga-ewere ihe ekele nke izu abịa n'ihu Chineke anyị, na-agbara ya egwu, na-ekele ya. Biko Hallelujah. Praise the Lord. Almighty Father, thank you. Almighty Father, thank you. We have nothing to give you, just to say thank you, Lord. Almighty Father, thank you. Hallelujah. Onye na-eme mma oh, we have nothing to give you, to say thank you, Lord. Almighty Father, thank you. We are saying thank you. Almighty Father, thank you. We have nothing to give you, just to say thank you, Lord. Almighty Father, thank you. We are saying no. Boya kwenye dendo. Oh, hallelujah. Oh, we have nothing to give you, just thank you, Lord. Almighty Father, thank you. Imela, oh, oh, Imela, oh, oh, Mela, oh, oh, Chineke Imela, onye na-eme Imela, oh, Imela, oh, oh, Onyama, oh, Gadigwe, oh, onye kele imela onye ọma na-agba ya agba na-adịgwe imela Chineke imela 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 Chineke imela onye kele imela imela
imela anyị ga-etu ya aha o Jehova Jireh, Jehova Jireh, ka anyị tu ya aha ya o anyị na-etu ya aha o anyị na-etu ya aha o asị m ụmụ na-etu gị aha o anyị na-etu gị aha o anyị na-etu ya aha o anyị ga-etu ya aha o mgbe m chetara ihe ọma o mere mgbe tibe aleluya o onwe ihe o mere gị mgbe m chetara ihe ọma o mere mgbe tibenu aleluya o nwa mgbe ọma ọlụlụ m mgbe tibenu aleluya o nwanne m bịale nwanne m bịale o nwanne m bịale nwanne m bịale nwanne m bịalụle nwanne m bịale nwanne m bịale nwanne m bịale o nwanne m bịale nwanne m bịale nwanne m bịalụle nwanne m bịale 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 ihe ọmụmere na-abụrụ ya bụ bịale nwanne m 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 bịale ihe ọmụmere ọ bụghị mmadụ otuto m ga-adịrị ọ bụghị mmadụ ọ bụghị alụsị ọ bụghị mmadụ otuto m ga-adịrị otuto m niile ga-adịrị naanị Jizọs ezi Chineke na mma ekele ezi Chineke na o ezi Chineke na ezi Chineke nna asị m ezi Chineke nna m aṅụrụ aṅụrụ ndụ asị m echeta oge si ike ọbara na-akpụ nwa o atụpụala ahụ mmụọ o kwere nkwa mee nkwa o chi nwanyị si mkpe o ọgaranya ngadanga o ọ bụghị mmadụ otuto m ga-adịrị ọ bụghị mmadụ asị m ọ bụghị alụsị ọ bụghị mmadụ otuto m ga-adị otuto m niile ga-adịrị naanị Jizọs aleluya o ọ bụghị mmadụ otuto m onye ọma o ọ bụghị mmadụ o ọ bụghị alụsị o otuto m niile ga-adịrị naanị Jizọs haleluya o ọ bụghị mmadụ otuto m ọ gaghị adịrị ya o ọ bụghị mmadụ o ọ bụghị mmadụ otuto m ga-adịrị otuto m niile ga-adịrị naanị Jizọs aka mara mma ka ị ga-akụrụ Chineke m ị ga-akụ ya aka mara mma ka m ga-akụ onye na-eme mma o aka mara mma ka m ga-akụ aṅụrụ aṅụrụ ndụ
ngwa kụbara ya aka mara mma o asị kụbara ya aka mara mma o asị kụbara ya aka mara mma o asị kụbara ya aka mara mma o egwu mara mma ka ị ga-agbara onye na-eme mma o egwu ga-agba ya egwu mara mma ka ị ga-agbara onye na-eti o ngwa gbabara ya egwu mara mma asị gbabara ya egwu mara mma o asị gbabara ya egwu mara mma asị gbabara ya egwu mara mma asị gbabara ya egwu mara mma o asị gbabara ya egwu mara mma egwu mara abamo abamo abafada abamo abamo abafada onye kọbanụ ya bafada o asị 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 kọbanụ ya bafada o kọbanụ ya bafada o onye isi agha. Hallelujah. Everybody singing Hosanna, oh. Everybody singing Hosanna, oh. Everybody singing Hosanna, oh. Everybody singing Hosanna, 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 oh, oh, Hosanna. Everybody singing Hosanna, oh. Oh, everybody singing Hosanna, oh. Everybody singing Hosanna, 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 oh, oh, Hosanna. Amen, amen. Kelenu Jehovah n'ihi na ọ dị mma. Kelenu Jehovah n'ihi na ọ dị mma. Amen. Be seated. Thank you very much. Thank you, Jesus. Now I know why David said, I was glad when they said to me, let us go into the house of the Lord. In the presence of the Lord, there is fullness of joy. No matter what the enemy throws at us, we are conquerors through the name of Jesus Christ. Yes. Yes. This time last year, we lost a beloved brother by the name of Chemeziem Naji. Chemeziem Naji didn't live in the United States, but a lot of him, his brother, his sister, his cousins were in America. And he visited us quite a few times. Namoche. But every one of us has his appointment with the Lord. It pleased God to take him to himself last year about this same time. And the Naji family, the Okeke family, and all the families related to Chemeziem have decided to come for a kind of memorial Thanksgiving today in this Church of God. And not many of us know that Chemeziem's daughter is our current secretary here in church. And we thank God for the blessing of having that daughter of Zion become part of this community.
Not many people know also that Chioma Okeke, our sister, is the sister of Chemeziem. And then, of course, our brother Oken Naji has been a prominent feature in the Igbo community here. Especially when he is the older brother of Chemeziem, and they all belong to this community, and we want to thank God with them that God saw them through this time of mourning and brought them to a place where they can now say, thank you, Lord. So we join them today as they come to the altar to give thanks to God for a life well lived but cut short by sickness. So in everything we must give thanks to God. Let's have Brother Kechuku lead the party, being the, I didn't mention, Jasper Naji. Amami yalo Kechuku onye tọrọ na dịka Jasper tọrọ nke. Amaghị m onye ke tọrọ na ya pụtali o tale Jemia. Hallelujah. Sorry. Abu. Okay. Hymn number 184. Abu 184. Shh. See. Amawo na onye mgbapụta m dị ndụ ka Kraịst sịrị, onye na-ekwere na mụ ọbụna m asị na ọ nwụrụ anwụ ọ ga-adị ndụ ọzọ onye ọbụla nke na-adị ndụ nke na-ekwerekwa na mụ ọ gaghị anwụ ma ọlị ruo ebighị ebi. Mụ onwe m amawo na onye mgbapụta m dị ndụ na ọ ga-ebilikwa ọtọ n'elu aja n'ikpeazụ mgbe e mebisiri akpụkpọ anụ arụ m nke a.
mgbe e mebisiri akpụkpọ anụ arụ m nke a, ọbụna m ga-esi na anụ arụ m hụ Chineke, onye m onwe m ga-ahụrụ onwe m, anya m abụọ ga-ahụkwa ya, ọ bụghị onye ala ọzọ. Anyị ewetaghị ihe ọbụla n'ụwa, anyị apụghịkwa iwere ihe ọbụla pụọ n'ime ya. Jehova nyere, Jehova anarawokwa. Ka aha Jehova bụrụ ihe a gọziri agọzi ruo mgbe niile ebighị ebi. Ka anyị kpere Chineke. Ọ bụrụ anyị ihe ọṅụ Chineke anyị ịbịa n'iru gị n'ụbọchị taa, ya wụrụla ihe ịtọfe akwa mkpe. Mgbe anyị gbachara mkpe, Chiemezom nwanne anyị nwoke, onye ị kpọrọ nye onwe gị, anyị na-ekele gị na ọ masịrị gị inye anyị Chiemezom ka ọ bụrụ onye agbata obi anyị n'ime ọsọ nke eluigwe anyị na-agba. Ya amasị gị n'oge nke aka gị iwepụ ya n'ihe mgbu nke ụwa ọjọọ nke a, wee nabata ya n'ebe izu ike nke gị. Onye nwe anyị, ekele na nsọpụrụ, otuto na mbuli elu bụrụ nke gị n'aha Jizọs. Onye nwe anyị, mara na ndị niile Chiemezom hapụrụ n'ụwa a welakụrụ gị, ndị ọ na-abụ ha cheta na Chiemezom anọkwaghị ya, ya na-ewute ha. Site na Okechukwu ruo na Chioma, ruo na Jasper, ruo na ụmụ niile Okechukwu na nwunye na Chiemezom na nwunye ya mụrụ, ruo na ụmụnna na ikwu na ibe ndị a gbakọrọ n'ebe a, isoro anyị nye ekele n'ihi ndụ nke nwa gị nwoke, ọbụnadị karịsịa n'ihi ada ya, onye anyị na ya nọ n'ebe a na-aja gị ma na-efe gị. Onye nwe anyị, anyị na-arịọ ka ị bụrụ ha nkasi obi zuru oke. Onye nwe anyị, mgbe ha na-eruju, ekwela ka ha rubiga uju oke dịka ndị na-enweghị olileanya, kama ka ha mara na ọnwụ a bụ ụzọ esi aba na ndụ ebighị ebi. Onye kwesịrị ike ruo ọgwụgwụ na ọ ga-anọ n'ihu Chineke anyị n'ikpeazụ. Ya mere, gọzie ezinụlọ nna ji niile na apụpa ha niile ebe ọbụla ha nọ, ụmụnne na ụmụnna na ikwu na ibe na ndị enyi, tụmadị ndị nke gbakọtara n'ihu gị taa isoro ha nye ekele. Ya dịrị ha mma n'aha Jizọs. Na ọpụpụ ha na mbata ha, na iguzo ọtọ na ịnọdụ ala ha, mgbe ha nọ n'ọrụ ma mgbe ha nọ n'egwu, mgbe ha nọ n'ụlọ na mgbe ha nọ n'ezi, Chineke biko chekwaa ha n'aha Jizọs. Duru ha n'ime ihe niile ka ha na-eme, wee ka mgbe ha na-eme ya ha cheta na Jizọs bụ eze. Ya nwa bụ Jizọs ka Chiemezom fegidere ruo ọgwụgwụ ndụ ya, na ncheta ya nwa okorobịa a kpọrọ mgbe ọ na-erubeghị agadi. Mgbe anyị na-echeta ka anyị onwe anyị bụ ndị fọrọ ebe a, ndị ndụ ga-ewetara aha nsọ gị otuto na nsọpụrụ. Ime na Chineke anyị nye anyị ụbọchị dị otu a, ikele ekele n'ihi ohu gị nwoke, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. N'aka ebere na n'aka amara, n'aka ịhụnanya, n'aka nchebe Chineke ka anyị na-araja unu niile. Onye nwe anyị gọzie, chebe, debe unu. Onye nwe anyị bulite ihe nkụ ya, ihu ya n'ahụ unu. Onye nwe anyị nye unu udo. Onye nwe anyị gọzie ezinụlọ Chiemezom, ọbụnadị nwunye ya onye na-anọghị n'ebe a taa. Ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile, onye bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ, dị n'etiti unu, nyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Amen.
bụ amụma nwa nke mmadụ ọkpụkpụ ga-adị ndụ bụ amụma nwa nke mmadụ ọkpụkpụ ga-adị ndụ Jehova bụ Chineke onye pụrụ ime ka ndị nwụrụ anwụ site n'ọnwụ bilie ọkpụkpụ ga-adị asị m bụ amụma nwa nke mmadụ ọkpụkpụ ga-adị unu bụ amụma nwa nke mmadụ ọkpụkpụ ga-adị Jehova bụ Chineke onye pụrụ ime ka ndị nwụrụ anwụ site n'ọnwụ bilie ọkpụkpụ ga-adị ndụ ọzọ. ahụrụ m ka ụmụnna ji na-agba akịrị ala mgbe m na-abịa chọọchị so agbala ọhụha ala ka isoro anyị ṅụọ mmiri taa ọjị ma ọ bụrụ na anyị agbasa ugbu a ka anyị kpere Chineke anyị na-enye gị ekele ezi Chineke anyị onye kwesịrị ntụkwasị obi na ọ masịrị gị nọnyere anyị site na mmalite nke ofe ndụ a wee ruo na njedebe ya ugbu a anyị na-akwado ịlawa ọ bụghị ịpụ n'iru gị kama ịla n'ụlọ anyị dị iche iche ịga n'ihu ị na-aga ozi dịrị anyị mgbe anyị na-esi n'ebe nsọ nke a n'ala n'ụlọ anyị dị iche iche kwee ka anyị na-echeta n'oge a bụ oge mmadụ inyocha onwe ya mara ma ọ nọkwa n'ime okwukwe a anyị kwere na ọ bụ oge anyị ga-eme ka agbata obi anyị na Chineke dị na mma sie ike n'oge oge anyị ga na-atụgharị uche n'okwu nsọ Chineke na-agụ ya na-edetu ya na-arịba ya ama na-amụta ihe n'ime ya na-edekwa ya na mkpụrụ obi anyị ka o wee na-amịpụta n'ime anyị mkpụrụ nke ezi ọlụ ya mere anyị ewere onwe anyị nye gị nyechaa gị kpamkpam na-asị gị were anyị rụọ ọrụ dị gị mma duru anyị gaa n'ime izuụka nke a na ọpụpụ anyị na mbata anyị kwee ka amara gị bara anyị ụba na ịrụ ọrụ anyị niile dị iche iche kwee ka amara gị bara anyị ụba na ezinụlọ anyị dị iche iche na agbata obi anyị niile dị iche iche kwee ka amara gị bara anyị ụba ka anyị wee jee ozi ife gị ofufe na ịja gị mma mgbe niile ka ọ ga-abụ ma emesịa anyị abụrụ ndị nketa alaeze gị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị ka udo nke Chineke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke ọkpara ya Jizọs Kraịst bụ onye nwe anyị ka ngọzi nke Chineke onye pụrụ ime ihe niile nke bụ nna na ọkpara na mmụọ nsọ dị n'etiti unu n'ihiekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi anyị ga-eweta ofe nri anyị zụta na njedebe site n'ịbụ abụ 303 hymn number 303.
onye nwe anyị nọnyere unu. Laa n'udo. Jesus, hallelujah. What manner of man is Jesus, hallelujah.
his life for us. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He loves the little children. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He gives us joy each day. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah.
Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. He is the King of Kings. Jesus is the Lord of Lords, Savior of the whole world. He is worthy to be worshipped and to be praised. You need to worship Him, my dear brothers and sisters. Brethren, follow me to worship Him, for He is your King, and also the King of Kings. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. Hallelujah. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. Can you hear Jesus alone when He calls you? Oh, sinners, come and have your rest now. He died for you to take you to God's kingdom. Oh, sinners, come and have eternal life. This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your works cannot set you free if not Jesus. Oh, sinners, come and have eternal life. The wages of sin is death, God has said it. Believe it now, escape the judgment. The life for them who believe and be righteous. Oh, sinners, come and have eternal life. This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your works cannot set you free if not Jesus. Receive it now and have eternal life. My people, listen. The wages of sin is death, thus said the Bible. The sin of fearfulness, unbelieving of the word of God, adultery, fornication, and abortion. God sees them, you know. Cheating, murder, lying, bribery, and corruption that has failed and polluted our land today. I
idol worship in the modern ways today, dancing and the pride of life therein. Among thieves, you are included. Please, God is warning you right now to repent. Others think their self-righteousness can save them, but only accept Jesus. Call him into your life. He will set you free, and you will be free indeed. Please, you do it, and make sure you make it right now. Oh, what a blessing if you come to Jesus. He died for you. He came to save you. He came to set you free from Satan's bondage. Will you come and have eternal life? This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your words cannot set you free if not Jesus. Oh, sinners, come and have eternal life. This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your words cannot set you free if not Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. Walking in the light of God. It is a great
It was a wonderful day I have ever experienced in my life. Jesus cleansed me from all unrighteousness and gave me a new life. I am now a child of God. Brothers and sisters, why not receive Jesus Christ? Why not receive his free salvation, that you might be free from the bondage of sin? Receive Jesus Christ, brother. He's pleading. Receive him. Oh, that day, I remember that day. I will never forget that day when Jesus washed my sins away. When Jesus washed my sins away. When Jesus washed my sins away. When Jesus washed my sins. Are you ready for the coming of the Lord? A better day is drawing near. Are you ready to meet him on the sky? This is the day of grace. Are you ready for the coming of the Lord? A better day is drawing near. Are you ready to meet him on the sky? This is the day of grace. Are you ready for the coming of the Lord? A better day is drawing near. Are you ready to meet him on the sky? This is the day of grace. Are you ready? A better day is drawing near. Are you ready to meet him on the sky? This is the day of grace. Are you ready for the coming of the Lord? A better day is drawing near. Are you ready to meet him on the sky? This is the day of grace. Are you ready for the coming of the Lord? A better day is drawing near. Are you ready to meet him on the sky? This is the day of grace. Are you ready, man, woman, boy, girl, to meet Jesus on that day when he will come? Make sure you are cleansed now. Make sure you make right with him now. Just accept him in your heart. He will bless you. He will be your king. He will be your Lord. Then you have the hope to meet him. That time he shall come, and you will follow the saints to rejoice on that day. Are you ready? Already? A better day is coming soon. You ready to meet him on the sky? This is the day of grace. Are you ready for the coming of our Lord? The Lord is coming soon. Jesus is coming soon. Hallelujah. He's coming to take us home. This is the day of grace. Are you ready? A better day is drawing near. Are you ready to
since the day of